atụmatụ dị elu kwesịrị ntụkwasị obi. Ọ na-enye ndị umeala amamihe. Iwu nke dị elu na-enye aṅụrị n'obi. Ịtụ egwu nke dị elu dị asọ dịkwa ebebe. Iwu dị elu nyere bụgbado eziokwu ha niile bụkwa ihe ziri ezi. Iwu nke dị elu na-enye aṅụrị n'obi. Ọ bụ na ha ka odibo gị si emeta ndụmọdụ. Onye na-edebe ha na-emeta nnukwu ugwu. Mana olee onye pụrụ inyochapụtasị mmehie ya niile? Biko gbaghara m mmehie nzuzo m niile. Iwu nke dị elu na-enye aṅụrị n'obi. Ekwela ka odibo gị danye na mpako. Ekwekwala ka ọ na-achị m